Igbo onye isi anyị ngwa get ready. I am ready. Egwu anyị ebirila ọkụ get ready. Again, Alam. Huh? I say you don't set. Everybody get ready. Onyabola get ready. Umo Karabiani o get ready. Uma Babiani o Wano get ready. Nene na Onyabola get ready. Omo Takiri Wano get ready. Omo Igbo niile no get ready. Igbo onye isi anyị ngwa get ready. I am ready. Egwu anyị ebirila ọkụ. However, however, if I belong, then you go confirm. See about it, na fair. Burubu eba niile. Sitting a pillar, rope pillar, but the eba. On the way. Rabu go tell about you. Yeah, agent, Chelugodi. In a Kowano eba now, eba her keta. But the here, Odio in a Guamakia. See eba niile. In your alarm, go and give where. Eba keta, ya. So came a survey of the plan of the owner. Survey. Oh, mba na-eji kapụta n'iro. So abi no ko. Fugo ta anwụ na-acha. Ifuru na agba eyi m coat pụta. O survey ji aka ekponye m coat maka anwụ. Ọ dapụta n'iro anyhow. Onya gwa m si na m rere ya ụla. M resi ụla m buru ego butere ya. Onye my own commission. Ka hapụ ya. Ara afụ ya na how. Ke maka the power of Anthony. Makbasari yo banona. Power of Anthony. Anthony, power of Anthony. Power of Anthony. One most. Onye nwụọla bụ survey. Abino. Adam show him n'ekwu. Adam bea. Mụ na kwuo ka nwoke na nwoke. Otie onye m ike sị. Kedu ka gbasakwa Anthony n'ụlọ? Anthony enweghị ikikere mfọ Anthony bụ akpọ m ndị uwe ojii. Kedu onye bụ Anthony? Mfọ Anthony ebe akpọrọ ndị uwe ojii. Onye nwụọla survey. Ịmakwụna ya guy ka ngini na ke. Na sema Anthony. Kedu onye bụ Anthony? Anthony nwere afọ nna. Kedu ife na-eme? Aka ugbo. Kedu ife? I want to be just eje. You end up in the cell. Now. Nya akwụna mkpọla na-ekwu na amadi ọkụmadụ n'ebe a ihe eji level abili. So iso na ndị a na-ele anyị ndị mmadụ. Ịbago. Now. Inefom na aja sim telo. Kwa ga eba.
For Bugeba, I'm not calling my survey. Came like a survey of the plan of this house. Oh, Abino. In a sim now, Abino. Not the Ocha. Paperwork on Kitty. Ocha, Kebere. Paperwork of Anthony. In a compliment, sir. Power of Anthony. In a compliment. Whatever Anthony, no line. Criminal. Don't worry, I'm not talking. What the go Babu Maja? Here, man, I'm passing. I don't answer. No worry. Oh, no. Ay! He done set. I say he done set. Everybody get ready. Onya get ready. We are ready. Umo karabiani yo, get ready. We are ready. Uma babiani yo. Onye nkem. Iwatago migu nishio. Onye nkem. Iwatago migu nishio. I'm feeling to fly, oh. I'm feeling to fly. Onye nkem. Iwatago migu nishio. Onye nkem. He done set. He done set. Everybody get ready. Get ready. Umo karabiani yo, get ready. Uma babiani yo, get ready. Festus, I want to exercise. So no bla ba some exercise. Manika agwala m saka mbata biazike. So una enwete ha shiri gboro so bia nga ma otu onye gboro so nke kara gwo ndi nwoke enwe nwoke gboro so bia nga acho esem se na ma no dia o se na ma in fact se na nwodo onye no ya ne hu bia ego ole kwan ego ole gwa ya se na mmadu nwuru na village anyị na m lawuru ulo kambe 2 days nsogbu adi bia na ego ole kwanu ịma na katala obi je m oji na ị ga-akatala obi nye m ego ka free ka m gagara go oji ya o free ego mekwere n'gin eleke we ego mekwere n'gin ọkwa gị nwa zichara m ozi ni na ọ ga-agba aka ọ dị ka iche na kiri ihe na-eme kpọla gị na-eme ka onye destiny ya prapụ Okay. ozi m tara hụ gba ihe m gwọrọgoro nwe nọ n'ime nsogbu adi ele ebe ị ga-anọ ọ na kitchen ka ọ na ite ofe nne na room ọ ka mmerebe mkpọ ha bata ka mmerebe m ga-akpọ ha bata bịa gwa zi ha ebe ị nọ ichere m na-egwu egwu ka mmerebe m ga-akpọ bata ha bịa zi ha ebe ị nọ ya ego ị na-akọrọ m ihe a mmadụ egwusakwado ka egwu gị ziere mmadụ osisi ya na mmadụ anọ ya gị na-asị mara ebe ị ga-akpọ ha abata nsogbu adị emere m ihe ọjọọ ma masị gị na ị ga-enye m ego ya ị ga-enye m ego ma nụ ihe siri ike ọ dị ka iche na oni nwanne m nwanne ọma eme ihe mere o nwere efe m ndị a m na-anaghị eyizi eyi kamgbe m bidoro ọrụ oyibo ndị a ma achị gị ndị ụfọdụ gị ejiri ka merere gị asọ ọkịrịka ka ọwụ mụ iyi ya ka iyiri iwe m na-eyizi ya asị mụ na gị ele onye na-aka eyi ezigbo akwa che na eso m ga-ata ahụhụ ịkpọchi olu a biko kparịkwa onwe gị ọ na ị na-enye m ego gị nye m ọ bụrụ na ị na-enye m maka nnọdụ ihe eche gị ka m gaa nọrọ ebe a ka ọ ghara ịwụ na enwere ike ha na-achọ ịgbafe by mistake ka m gwa ha na ọsaịdị a ka ịgbabatara ịghọtala olisa de onye kwene ka ịkpọga n'ihe ịkpọga Therefor mmadụ ọtaka gakwara gị ihe were ndị ya mmadụ ojikwa gị agba ibe meji ma ọsịsọ eme ihe mere anụ m sị mma gị eji ha ahụ enwere ọgwụ Igbo m ga-ebi gị ike bulara mma gị ya ṅụ ha na ya nweta onwe anụ m na mma ka gị nwụga anwụga so e nwere ọgwụ Awụsa m ga-ebi gị na ị ga-ebulakwara anya ya che na egwu gị egwu enye m ego ọ bụrụ na ị na-enye m ego ka m si nga pụọ ị na-enye m ka ị na-enye m obi m eleghị ịtara na kpọrọkpọrọ bịara n'ihi ịtụkụ akwa ka gbamgbam ụzọ wụ gị nwe gịnị hapụ maka ọkwa ifo na mmiri na-edo nya nwa ka njisi ka m bịa afọ na ya ebiri ibe iche mmiri nga yiri gị nga na-eze mmiri ọkwa ya mmiri zo gị ga nọrọ nga nna gị fepụ ka ọkụkọ nga oyiri gị nga na-aga eze mmiri akwụla gị hapụ maka ihe ọbụla jikọrọ m na gị ebela chọọzi m nyere onwe gị ma m nọrọ onwe m obi m biko zie anụ ọkwa ya ogonu m gị biko ọkwa ifo na mmiri na-ezo ozi ka m bịa afọ na gị biko zie anụ nna gbaghalụzie anụ ụgwọ kwara ife niile ka ị ga na-agbakwa anụ ma mba nna obi m biko zie anụ gbakwala m aka
akpala m aka nọdụ na mood ahụ na anyị ga ka ihe imego n'ote oo mezi na ihe dawa anyị ji obi oo nina na-eme nnọọ iwe na-ewe m hapụdala m biko lele hapụ m adị m aga ebe ọbụla hapụ m iwe na-ewe m na hapụgodu m iwe na-ewe m biko iwe na-ewe m hapụ m nga iwe na-ewe m biko nga na-agbasigo mmadụ iwe Sorry, my brother. Sonny, my brother. Gizo tetom. Olise. Olise. Ana m ezikwa gị enyi. Chere no ka ngwa gị la ya ka ngwa gị. Enwe ihe m ji kpọọ gị ebe. Ma business ụlọ a. Ọ bịara dị ka business ọ gawala ọfụma. Ọ na-eje n'ọfụma. Masị ka m bịa tito anya na ya. Ka m mara nkwa na ala ka m business a. Ọ mara ịma na ndị mmadụ si etinyetụ aka ebe a. Etinyetụkwa aka ebe a. Atata ụkwa. So mbịa chekicha ndị nwere ike ịkụziri m ihe a mbịa select ha gị ọ bụrụ na ị maka dị ọrụ ịma na ị ka ụkwa JJC na the business mana m nwere ike manage gị maka na ha sị na ndị niile na-eso filo na filo nwere aka gọm n'isoro filo recha ala filo ewere ihe ọbụla masịrị ya nye gị ịghọtago mana dị ọda ka ohi a Festus na nke Festus was percentage ọ na-enye na-adị egwu Aka m ji nọrọ onwe m. Aka m ji nọrọ onwe m. Onye njisi ka m bịakwute gị ma na ị nwetara obi mmadụ. Wee sị ka m jụọ gị ka m na gị ga-esi na-eke ego ka m mara ma m ga-eventure na this business. Olise. Nwanne m. Okwu ikwu keta ọtọka. Mana nke na-ewe m iwe wụ na esi na ọ bụrụ ma kwesị ịkụzi gị ọlụ n'aka nwunye eji esi. Kedu ife iji wee maka wee bịazie? Mbe iwu JJC normal JJC. Bịazie fu JJC ka nkụziri gị ọrụ. M na-amụkwa ndị you na-etichikwa gị somethings. Dị ihe mewo na ọlụ anya ego dị ya. Agbuo kemgbe gbasie mbọ ike ego na-abata ezigbote ego a na-afụ anya. So ife ị ga na-emere ịpụọ ije chọta client. Ịchọta client eresi ala mụ na gị na-abanye ka ego mburu 70 binye gị 30%. 70% 30%. Ese gịnị? Mgbakwarigodo ihe ikwuru ọzọ. Iburu 70 bunye m 30. Ọ bụrụ just 70% go ebunye gị 30%. Ọ ya ọlụ a na-aga. Onwe na-eme gị. Ka ụdị anyị ukwu dị ha. Mba m tacha ahụ jee chọta mmadụ ogo ana. I mara 70% nwanye na akpa. Wee nye m 30 ordinary 30. Unu niile bụcha ndị ori. Olise ala anụ a na-ekwu maka. Chere ka ngwa gị. Chere ma gị Olise. Olise ala na-ekwu maka emadebe ala nọ. So ị ga-eme o jee kpọta client. Ngwazi client okwu. Ogosi ala ebunye gị 30% bụrụ 70%. Ọ na-echọkwa ịkụziri m ahịa ịchọ ya owe. Achọkwa m dị mkparị. Ọ gaghị eso okwu. Na-enyekwana m 30% na gịnị mere? Ala mụ na gị tara ahụhụ re. Ị na-enye m 30%. Ka ọ dịrị anyị ukwu dị ha. Eme ka ọ dị. Nna o ka ọ dị. Bịa godi. Nọrọ godi. Ka nnawa. Nọrọ anyị. Ọ na-achị nye gị na-eme ezuzu ebe. Gekwa ntị. Achọkwa m ụdị ihe ahụ. Amakwa m ihe m ji si gị na-achịta ebe a. Ngwa were 55 nye m 45. Mgbe ife mewo na enwe obi mmadụ otu si wee kwuo ịkpọtazie client enye gị 20% jide 80. Enyi ga-akụpụkwa gị isi ebe ahụ. 2080. Ga-akụpụkwa gị isi ebe ahụ. Ebe kwuru 30. Ị chọrọ 30 ori dị ha. Iwe onye ohi. Ebe m izu ogo m ori. Ego abata ibido gozuo m ori. 70-30. Going one, going two, going go. Okay, I know I like peace. I like Ramuso. Going one, going two, going Chotawazie client, chota client. Iran, inyeze m 30. Chota client, chota re, nyeze m 30. Olise, ịchọrọ ịmụ ọrụ asụgbadoro. No, nsụgbadoro. Obere ihe ba unu aka otu a nọ, unu eburu anyị. Ị na-arụ ka ị na-arụ. Niile ti na the thing. 70-30, ị na-arụ ka ị na-arụ. Agent Festus, ask him, like how many hectares of land do you have to sell? Enwede ala m kesilik. Ala m adịghị ke hetai. Ele o jikwana hetai ala m ọgade church. Ala m niile mara m nwede ala m rere na-eke hetai. Ka ọ wụla ịzụrụ. Otu ahụ ichiri onwe ya ka ị ga-eche ewere ya. Ala m na ihe m chọrọ ịkọwara gị like one ka ọ dị. Anị ahụ ị chọrọ iri o buru ibu ị nwere nnukwu anị ị ga-ere ere.
ihe kwuru ịma English a na-asa asa mgbe ụfọdụ enwe mgbe ị ga-asị English wee ihe sịrị ya enye ha another interpret n'okwu Igbo eche m isi ala oke certify sa ya weche ọwụwọ ndị ha ife akụmọ ndị ha so ọ dị oke ala m ka nkụ enwere m plenty of land m ụwa aja in fact enwere one land m ga-eji gị chere enwere some land m ga-eji gị ugbu a akwa enwere land deduke ịhụ ala nọ na ala kọrịkọrị nye awụ na site ka ọ nọ nye nga eme ebe a ndị onye arụrụ họteelụ a na Abuja ele aha họteelụ a arụrụ Lekki View ịma nga Lekki View nọ ọ mmiri ala Lekki View wa mmiri ya ọ wụ mama put nri n'ụkwụta ogwu jiri ya lekwa ala ke nga Okowa arụrụ secretariat ala abụrụ n'aka m otu ka a chịrị onye na-abụ m refuo ya asa ma m sa ala wa ga-emecha nwee protein n'ime ya anadị m eri ego ole m rere refuo ala m ke nọ n'akụkụ mmiri ke n'ime river mgbe a ndị ọcha na-arụ ụlọ anyị gaa n'akụkụ mmiri izere ala na ugbu a mmiri ala na ihu na side a ka m rere ke then nke a na-ebe ọ nọbe for sale gị zụrụ ala na gị chọrọ ịrụ ụlọ ị nweghị ike ịgo agwụ boro pit ebe na-anyị jishi ọ gị were paịpụ shigakwa ego ya n'ime mmiri gị na di gị na ụmụ gị na-anya n'elu ụlọ ya na eji mmiri ji aka na-egbuchirichi na-egbufuchie ya ego ha ebeele gị nkenke ala m niile mara mma mfata ebe ala m nọ dịgachi iche iche ihe ga-emewu ọwụ na ihe ị ga-akwadote pụta n'ụkụta echi mkpọrọgụ gagharịsịa jigasịa gị ebe niile m nwere ala ya ndị shu ị ga-agba ga-awụ shu ga-adịrị gị izi iji pịa ọhịa bikos anyị nwere ma ego ala na-atagbu m ala ada akọ m ọma ala akọ ịghọtago lekwe ala chere ala nọ ịhụrụ ke ala na ugbu a nga mọcharị nga arụburu mọcharị n'akụkụ ya ke osemetrị ke mọcharị na-ere m ya ke osemetrị nga na-eli ndị mmadụ ozu elili nga abọchịta ya eji ọkpụkpụ ya awụ ụlọ elu ote nwụọ ya dịka pila achọrọ m nke ebe a na-eni mmadụ ma nke ebe eniri mmadụ already achọrọ m nke ha achọrọ m igi achọrọ m ihe bụ mmadụ biri n'ụlọ ndị nwụrụ anwụ na-akụrụ ya aka n'ụzọ ihe gị zụrụ ha n'ala n'ugbo ihe a ga-emewu mkpọ ndị katapila alili abọchịara gị ndị elili achọrọ m nke ifuru nke a mụ na gị kwuru okwu ya deziere m ya nọ n'isi wee kwuo echi mbịa merụ m akwụkwọ ya mana nke ebe a mmadụ nwụ achọrọ m saịdị ahụ onye ọbụla gaji ọnwụ ụgwọ onye ọbụla ji personal decision achọrọ m ya onye ga-anwụta ọhịa echi ya nwụọ enyi wee ebe isi lote ese ọwụ dị ka nke ị chọrọ nsogbu anọdụ o ka ọ dị ka anyị si kwu ka anyị si wee kwuo ka ọ dị ka anyị siri kwu o ngwa gị enwe ha n'otu isiri eme ihe a ịghọta na-agara onwe gị enwedị ihe ọwụ na-agara onwe gị ịnụkwa ka ụwa nke atọgbu oke onwe gị ego ala anyị akọ ụgwọ onwe gị ụwa nke atọgbu oke onwe gị ego ala atọgbu oke onwe gị ụwa nke atọgbu oke onwe gị ego ala atọgbu oke onwe gị ụwa nke atọgbu oke onwe gị ụwa nke atọgbu oke onwe gị ụwa nke atọgbu oke onwe gị ego ala atọgbu oke onwe gị ego ala tọgbu oke onwe gị ala ka anyị na-agbara egwu niile ala nna m biko ele ihe mere Chineke ya kwụrụ otere Jehova Mekisedek nwetire eji eme ihe go at the 11th hour gị eme ihe niile ya wụrụ sọ mma biko ele ihe mere nwere ihe mere Chineke meemele ndị iro m mission are you God onye ọ gwara ha ka ihe ọnụ ka ọ ghara m ma anọ m ile ihe so ọnụ gị m ọkụrụ obi enu ihe chọrọ ikwu erere m ala m onwe one of my property m rere property ego ole m rere ya akwụkwọ ego ị ga na-arata asị n'aka aga ụta ego a na-eme gị mee ụta dị a na-agụ na bank onye ọwụ are you serious property ke biko eweliwe nne m aga m ala ka kọwara m otu gị na ije si gaa na property selling na ka m mara ma m ga-eti ya arụ ụwa nke atọgbu okwe onwe gị ego ala atọgbu okwe onwe enwe ihe m kwuru na ụwa nke atọgbu okwe enwe ihe m jọs kwuo na oke kọwara m ka m mara ma m ga-eti ya arụ na disi ekwesị niile o ke na-agba mgba n'ime ọbara Chineke mebiri itewe imegide ha
onye na-enye ndule onye mmeri ka ngwu nna m lawa onye mmeri Jehova abịa n'ịtụ ị chọghị ịkọwara m biznes a na-asị anyị kwa ihe ọ na-ahụkwa iwe update gị share ya share ya random update. What a mess. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.